akụkiribo gidigiribo mgbanwo mbosi ji echerite na nwaanyị a na-etiri die nne o tiwere die nne mma gbabịa n'aba nkatọrọ ụzụ wee tọọ dibịa akụ dibịa gwọ ọdụdụ nwa akụ Christian Igbo ọdịgoro ike atoko abịake na abịake nwekwara n'oke kecha atụ tata wawa mụwa wa bego na pọlago neke ada ekwuru ene aka garụ na ojo mee ibe ọlụsị akụ ọbụke malụ mgbọ na agwa agwa ọkwa akụ agbada aka ekwe mma n'aka akụ agbara kwa aka ekwe mma n'aka si na agba agba ga etili ga pụta nwoke maka na oje na ahụ ma jide ma mmiri o onye bidi na-eche na ịchọkwa ego dị eto akwa ego dị nnekwu akụ n'ori udo akụ onye ji mmanụ obodo mmanwụ bịa na mkpọlago oke ibe m oge mkpukpetia anọmụna na ndị mmụọ n'ugo egbe na-aga aga njụwa na-ekwe gịnị atị na ana aṅụrụ na agwa ji mụ nwa wee tolite akụkụ